Ozi anyị nwetara site n'aka ụlọ ọrụ mgbasa ozi telivishọn bụ Channels TV na-akọwa na onyeisiala Naịjirịa bụ Goodluck Jonathan eduola mmadụ abụọ n'iyi ọrụ. Mmadụ abụọ ndị a bụ Ọkammụta Nwanze Okidegbe na Ọkammụta Sylvester Monye. Nwanze Okidegbe ga-ewere ọkwa onye ndụmọdụ pụrụ iche gbasara ọnọdụ akụ na ụba. Ọ ga-anọchi anya Ọkammụta Garba Kesi onye jibu ọkwa ahụ ruo n'abalị 29 nke ọnwa Mee afọ a. Ka o duchara ndị a n'iyi ọrụ n'obi gọọmenti dị n'Abuja, Jonathan kwere nkwa na ọchịchị ya ga-eme ihe ọbụla o nwere ike maka ime ka ọnọdụ akụ na ụba ala Naịjirịa bụrụ ịgba. Ọ gbakwunyere na naanị ọnọdụ akụ na ụba kwụchim ga-eweta ọganihu ma mekwe ka Naịjirịa hazie ngalaba ndị ọzọ dịka ahụike, okporo ụzọ ma werekwa ọnọdụ a ga-eṅomi n'ụwa. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.